Lewedele na nwa agbọghọ obiọma ntakịrị obere nwa na ugbu a, nwa ọhụrụ obere nwa, a young girl. Nne na nna ya dịrị mahadum, ebe ọ na-agụga akwụkwọ, bikwe na skuulu na-agụ ya wa akwụkwọ. Enwee otu nwoke oringo, nwoke na-eji eketa ụmụazị aya akpụ, nwoke ihe ụmụazị na-amasị. Agadi nwoke na-achọbeghị ịwụsawa ọwa onye nna, aga na hotel ga Balenciaga kwụrụ one room wụsawa dia. Nwunye ya ode nwere n'ụlọ alachasịcha nnọọ nwaji otele ghọọ nwa ahụ eche di ya. The man aga Balenciaga na hotel, gwa ndị na-arụ na hotel na ha biko mere ya arrange obere nwa, a young girl ya ga-eji gbatịrị ukwu na ya achọkwaghị ka ịma ihe too much, na ha wetara ka dị very flexible obere nwa ka ya ga-apịakwa ka akwa na taa ya janja na ha kpọtara ya, enye ha description, nye ha age. Ndị hotel ewere fonu kpọwa ụmụaka hookups nọ na list ha. Ọ na-awụ client bịa nye description, amacha ya with ihe ọrụ nyere ha. Kpọọ a young girl, a very young girl, si ya bịa n'ọrụ nọ na ya bịa, babe, show. The girl as really, ha si yes. Ya enye ha account number, ha akwụghị part payment. Obere nwa ya banye n'ime ụlọ, kpachasịa ikpu ya, bagaga ahụ wakwa ahụ ọrịa, koro akpa, tenwuji ọnụ, kuo perfume, kweligeme. O ruole na hotel, ha enye room number ebe client ya na-eche. Ya akọ aka kpararam. Onye nna nọkwanụ dị echege, aṅụchakwala na ma kpọrọ ntachi, ṅụọ ihe eji ezoji igwe, wụchakwuo nwa ahụ ya, kpachasịa ahụ ọnụ ya, kuo perfume, chere. Ozugbo nwatakịrị kọrọ aka na door, ya mara na ọwa ọrụ ọ tụrụ bịaga. Ya agba ụzọ kpararam gụhe ụzọ. Onye ka ọ hụga di ya? Nwa ya nwaanyị o dịrị mahadum. Ozugbo nwatakịrị kpere anya kpero nna ya, ka ọ gbaa ọsọ, nna ya iwe ya aka na kpacham, shekute n'ime ụlọ goshi ụzọ, jụwa eso ngala ụlọ skuul, ngala ụlọ akwụkwọ, ngala mahadum, na gịnị ka o mega ebe a. Ya mịa belt, bido pịawa nwa ya, lawa ya na ya pịa ya esere, ya lụọ ya esere wit iwe na ọnụma, na-eme imagine ndị iwe ya gbara mkpị atọ. Otu mkpịwo nwa ya emechara ihe niile, kwụọrọ ya ụgwọ skuulu, zụchara ya akwụkwọ, zụọrọ ya mgbe, nye ya ego jeri iri, kwụọrọ ya ụgwọ accommodation, relax ya na nwa ya na ọ nọ mahadum agụgụ akwụkwọ. Ya ma na ọrụ nwa ya wee na-aga na hotel rooms dị iche iche, aga savisi ndị mpa ibe ya, asavisi ndị nna, ịnụkwa ya nọ. Mkpịka abụọ iwe ya gbara wụ ihe niile, preparation ya niile enwewe ihe mere nụ, ihe niile ajụọla oyi gagbu. Mkpịka atọ ewee wụrụ na so ọ bụrụ na ọwụ nwoke ọzọ nọ ngala ugboene, ọwụ ya nwa nọ ngala, ote ka nwoke ọzọ ebiri ya ga-eshi kpara nwa ya rụọ nọ ya tren, tụtụrụ nwa ya, taa tere ya mma, chigharịa ya ụkwụ nwa ya mụrụ. Ụmụnne m, nga ọ nọ na-apịa bet ya lụrụ, ya pịa bet ya esere, ya pịa ya do, nwata na-eti dadi biko no, dadi biko na agụ m emeghe ya ọzọ. Ndị na-arụ na hotel agbakọlata, ha ewerecha ntị chewe na door ka a mara ma ọwụ mkpu ọṅụ ka ya wụ nwatakịrị tige, n'ihi na anụga dadi biko no. Mgbe ha nụga ihe dagatawa tawai ụgbọwe, ha nụrụ nga tiwe, ọga na wetin n'oke dance moge, ọga ọnya ka ị na-akụrụ ọga. Nwoke ewere iwe atọ gbara mkpị, ala ya n'otu ọkpụkpọ aka, ya ewe aka were beltụ pịa nwa ya ihe Musa pịara Nnama. Ugbu a na ọ pịaga na mmadụ agụ na-egbu nwa ya, ya hapụkwa nwatakịrị eshi aka shiri akpa ya oso. Ọ ga-alawanụ n'ụlọ, ya larutenụ, ya ahụ na ahụ ya gbawasara na nne ya jụọ eso, lee lekchọra pịara nwa ya ihe, kedu lekchọra nwere mind. Ya akpọwa die ya bịa ka ha were polisi ga mee nwatakịrị nwaanyị ka nwoke arrest, pịara nwa ya ihe, nwere mind pịa nwa ihe. Di ya gị na-atọpụrụ ya, olee otu esi eme explain? Ọ wụnụ nwaanyị na-akwacha nna na nwa ha na-ekpu onwe ha anya na-emeri iri, nwaanyị anọrọ n'elu mmiri, asụkwana ha abụọ kowa, elee otu esi edenwe ọnụ akụ ya wa akụkọ. Mgbe onye nna, onye mpa
na-amaghị mgbe o kwesịrị ịwụsawa ọwa. Ọ nụziri ka ọma balansị ya ka balansị ya ga eme warm-up otu o si ata nwa onye ọzọ ihe na-adịghị good, otu o si arụ ọnụ nwa onye ọzọ tren, otu ọ ga-esi ya si ya ngwa nne nne fụhụ ọkụ, nwatakịrị ebend ya toịta ihe a nwatakịrị ebend ya kpabulie ya kpotowa isi na mgba aja, ya chile ya ịkwụ ya kpotowa isi n'ụkwụ bed, ya bụgbulie ihe ya nwụbega ya n'ime batrum tinye ya isi na ihe WC. O mechaa imagine otu ọ ga-esi ala nwa onye ọzọ n'iyi, mee nwa onye ọzọ gbaa ya sokiriwe, gbaa ya igwe nga na nwatakịrị laruo ya enwe ya ghọta that na aka ka ike kpara ya. Nwatakịrị laruo ya ewere ya ṅaa mmiri ọkụ na otele ya nwee ike were akụpe mpempe kuo ya ukwu ya arụ ya ka nga trela jamụrụ Beatles, but unfortunately ọ wụzi nwa ya ka kama butere ya. Otu a ka ọ dị.